Igbo mmanụ ndị be anyị ekene m unu asị m udo dịrị unu nke onye chi ya zelu abịa m iwetara unu ozi dị oke mkpa maka ọ na-abụ ikwu amala ibe ezi ya nwe na-asị na nga ewetara unu ozi dị oke mkpa ịma na Disemba ka a na-agba ife a na Disemba a na-abịa Disemba na-achụ ọkụ mba New Month ọ na-adị egwu so nwee na-asị ndị isi mba wee batachaa na ndị nọ n'ụlọ mmemme ọbụla ị na-aga kwadokwa onwe gị akwado o wee ife ndị be anyị eji eme ọdịnala a na-akpọ ya ogirishi na-enye ebe a ka m ji ya n'aka ọ bụrụ na ịbụ onye Igbo ị ama ife a na-akpọ ogirishi ị ga-achọba m ose ike na ose ike ka m ji ya n'aka ose ike ihe weta mkpụrụ ose ike a 7 itinye ya n'ime ogirishi a wee taa ya n'ọnụ a na-ata ya n'ọnụ ịta ya n'ọnụ ino ya ịta ya n'ọnụ ino ya o wee ife mmadụ ya akọta ọgụ ka ọ baa ya alụ esendị ya esendị ọ bụrụ ya back to sender ọ bịara egbugo ogbuo onwe ya nwoke zube nwaanyị zube ọ ya bụ n'isi fa ọ bụrụ n'isi anyị so nwee na-asị ọ bụrụ na ị chọọ ọkwa na-ete ya maka ndị na-enwe ọsa ị ga-eweta ose ike a 7 itinye ya n'ime ya ga-ewere ya tinye ya n'ime akpa gị itinye ya n'ime akpa gị onye ahụ njegodo na ndị a ga-akwata ọgwụ wee fee ya ọma mbụ maka ya so ọ ya ka m sị ka m nwetara unu ndị be anyị na ịma na a na-ekwe ekwe a na-eme eme otu ndị mmadụ ji anwụzi kịta ọ na-eme m nwute ọ na-ewute m n'alụ ịghọtago so nwee sị ka m nwetara unu ozi dị oke mkpa na a na-abụkwa onye malụ ọ kụziere ibe ya so na ọ ya ka ọ ụbọchị malụ ụlọ mma ndị be anyị